الحمد لله رب العالمين وكفى والصلاة والسلام على من لا نبي بعده وبعد. أين كلتشنك أين أشننك أين جانا ماما نوميلا نوابوشي إزيكا أوها نوابوشي ونye pụrụ ime ihe niile Chineke nwaabụchi onye na-eme sọsọ ihe dị anọghị anyị nwa bụ mmadụ ụwa Chineke ji ajụ anyị ajụjụ ihe anyị ji kpaa agwa anyị kpara n'elu ụwa n'ụwa Chineke ji ekpe anyị ikpe wee kwụghachi anyị ụgwọ ndị rụrụ ọrụ ọma Chineke were ihe ọma alaeze wee kwụghachi ahụ ụgwọ ndị mere ihe ọjọọ ma ihe chigharịdịghị arịọ mgbaghara nke Chineke na Chineke ji ewe ọkụ mmụọ ya pịa ha ụbọchị ikpeazụ maka na ya bụ Chineke bụ Ar-Rahman Chineke onye amara ya na ebere nye zuru ụwa ile zuru ihe ile n'elu ụwa n'ụwa mana ọ bụ Ar-Rahim onye amara ya na ebere nye ya adịnụ sọsọ ndị kwere ekwe na mbọ nọ ụbọchị ikpeazụ na-apụtara na ọ ji ene ọ ga na-ahụ ndị gbara isi akwara ndị jụrụ iwu nye ndị dara iwu nye bụ Chineke ụbọchị ikpeazụ ọ ga na-ene ha ehe pịrị n'ime ọkụ o nweghị amara na ebere na ele mgbe ha nọ mana ụwa nwa tikwere na Chineke tikwetere gị na Chineke ti na-efe Chukwu ti na-efe Chukwu ti na-arụ arụrụmala ị na-etigba azọgbu na Chineke ga-enye gị ụwa maka na ụwa bụ ụwa amara Chukwu vụrụ ụwa ile mụnyi na-abịa n'ejọ mụnyi bịama na ọbịa n'ejọ mmadụ ma ọbịa n'ezigbo mmadụ aṅụ ụmụma na ọmụnụ ejọ mmadụ ma ọ bụ n'ezigbo mmadụ ọ bụrụ onwe m ihe ọma Chineke mere n'elu ụwa ikike ọma na-ekene anyị ọ na-ekene ezigbo mmadụ ma na-ekene ejọ mmadụ ọrụ ugbo enweghị ọrụ ugbo ndị jụrụ Chukwu nwee ọrụ ugbo ndị kwere ekwe na mgbe Chukwu nọ iche na ha ilebie naanị bụ ha ilebi ọkụ ga-amara ka amara Chineke si wee zuru oke n'elu ụwa n'ụwa ọha ile na-enweta amara ya bụ Chineke mana mbọchị ikpe bụ mbọchị ajekụje akwụghachi mmadụ ụgwọ ọrụ bụrụ Chineke anyị na-adọ okenye na ka anyị soro na ndị enweta ngọzi na amara gị mbọchị ikpe nke bụ abalị ohu na iri n'ime ọnwa Jumada al-Ula ya bụ ọnwa ohi ise ya bụ na echile na ya banye n'ọnwa ohe isii na agụmagụ nwa nke ala Islam n'ime ọnwa ohe ise nwe nta bụ ngwụcha ọnwa ohe ise ya bụ ohu na iri n'ime ahwanwa 1447 nta wee bụ abalị ohu na nan n'ime ọnwa nke iri na nan n'ime ahwanwa 2025 alhamdulillah ụmụnne m ndị ọma ihe anyị ji wee mee isiokwu okwuchukwu nke ntanụwa bụ ọtụtụ ihe dị mkpa dị omimi eze amashi n'ọnọdụ nwa anyị nọ n'ime enwechwanụ site na ya bụ ọtụtụ ihe dị mkpa dị omimi nke mbụ bụ al-ukhuwa al-islamiyya oshishi nwanne nke Islam oshishi nwanne nke Islam bụ oshishi nwanne zuru mba ile gburugburu o nweghị ebe ma o nweghị nkewe oshishi nwanne nke Islam na-anaghị asụ na enwe bụ muslimi ero maọbụ na enwe bụ muslimi nke agba ibeje maọbụ muslimi unad maọbụ muslimi eluigwe ezike n'ihe anyị na-ekwu bụ na anyị bụ muslim na anyị le bụ nana anyị le ha ya bụ oshishi nwanne nke al-Islam oshishi nwanne nke al-Islam na-anaghị ekewe na ya na anyị le ha o nweghị dị iche na muslimi
ọgabọkwa anyị n'ịgbasara maka ịhụnanya anyị nwere anyị bụ muslim n'etiti onwe anyị na anyị anaghị emekọ onwe anyị ma ya anaghị akpali onwe anyị ma ya anaghị akpali onwe anyị ị ga na-akwanye n'obodo ugwu nye akụkụ ụkwụ ụwa ala islamia ochichi nwanne nke islam ma o nweghị ebe anaghị asị ịbụ muslim ọ bụ gezire anaghị ya na anyị bụ na-ekijiri onwe anyị n'asụsụ maọbụ na-ekijiri onwe anyị na mba na mba na Chineke sị na ya kere anyị n'asụsụ dị iche n'iche na mba dị iche n'iche ka anyị ga-na-ewutere onwe anyị mana ọ bụ ka anyị ga-agbawa etiti onwe anyị ka anyị kewe ọ bụ ma ka anyị ga-akewe n'ọbụ ka anyị ga-na-ewute onwe anyị n'ọbụ ka anyị ga-akewe bata n'ebe na gwa anyị n'ime hadith ndị ikpeazụ sọrọ unu mata na o nweghị ihe dị iche na onye Arab muslim na onye abụghị onye Arab muslim the hell na ọzọ onye dị iche na onye ọcha muslim na onye ojii muslim anyị nwunye ha adị Chukwu na onye na-abịa inna akramakum inda Allah atqakum Chukwu sịrị na onye kachacha ugwu na mbụ n'ụlọ mmadụ ụwa ile nọ n'ihu Chineke ga-abụ onye katịrị egwu Chineke nsọ onye katịrị egwu Chineke ma eme na-ega mma onye katịrị egwu Chineke sọọsọ ebe ịma Chukwu na-abụ ịma na onye katịrị egwu ya mgbe Chineke na-abụ enweghị ikike isi na onye mgbe bụ onye ka na onye mfadụ na na ọ bụghị maka na nwere ojii nwere nwere ọcha isi na nke ojii ga-aka ọ bụ maka na mbụ muslimi Hausa ma ọ bụ muslimi Arab isi na muslimi Arab ga-aka nke Hausa ọ bụ maka na mbụ muslimi onye Igbo ma ọ bụ muslimi onye Yoruba isi na Yoruba ga-aka onye Igbo wee n'isi onye Igbo ga-aka onye nwaanyị anyị anaghị akọ onwe anyị n'elu asụsụ anyị maọbụ n'elu akụkọ echi anyị bụ ojii maọbụ ọcha n'ihe anyị ji akọ onwe anyị bụ atakwa onye ka tụrụ egwu Chukwu onye bụ onye ka machịchara ego tụrụ egwu ya bụ Chukwu anyị fala tuzakku anfusakum huwa a'lamu biman ittaqa anyị bụ na-asị na anyị dị ọcha na-esochi bụ onye mara onye dị ọcha ya bụ ụwa islamia so na ndị Islam na mmadụ enwebere muslimi n'ime ga-ajụ obo onye Hausa sobo onye Yoruba sobo onye Arab muslimi ogama ya bụ oshishi anyị ya bịa njiri maka na ọkụ na-emu na-ega asị na anyị bụ Igbo muslim na anyị na-abụ onwe anyị